dị Sunday eze nwofuna na anyị ya ha anụmanụ na ntị echiri onye ọ dị alive oburo Mmadu na-eme ji na-eme ụwa oburo Mmadu na-eme ji na-eme n'ụlọ ọ dị ya oburo Mmadu na-eme ụwa ji na-eme ụwa Igbo mere anyị ka ya bụ ya bụ ụwa ji dị ọmụ na-eme ọ bụ mụ na-eme nụ oburo Mmadu na-eme ụwa ochi na-eme ụwa kedu na ị ga ya emenụ nwa metụ ụwa mma o ime niile enu go ogulogwu ime na n'iko ogulogwu kedu na ị ga ya eme ijenu ebuka ụmụnne m egwu oge anyị n'aka ka nna gwụlọra egwu ahụ ka anyị n'aka eze nwofọ egwu oge anyị eme Igbo ọ na-agwa egwu ibe dị mma n'anya ibe dị mma n'anya ka nna ya olisa biniwe oburo Mmadu na-eme ụwa ochi na-eme ụwa ọrụ chi na-eme chi na-eme n'ịnụlị ya oburo Mmadu na-eme ụwa oburo Mmadu na-eme ụwa oburo Mmadu na-eme ụwa oburo Mmadu na-eme ụwa ọ bụ mụ na-eme ọgwa chi na-eme oyi eze nwofuna na anyị nọ ka mmanwụ plan ịma na chezi na ada kalobos nke a bụ fọtọ onye ka anyị na-apịala egwu onye ka anyị ji bịa ike na-abịa iche nnọ okwu niile ole ya dị oke na-abịa iji ịmana ya dị oke na-abịa iji na-alụ oyi onye dị mma ibi mele n'ụwa gbuoyi m onye ji n'ụwa n'ụwa eke oyi ka ike na-abịa iji na-alụ oge na-abịa ichi na-alụ okwu niile ike na-abịa ichi nnọ oge na-abịa ichi na-alụ oge adị ka echi na-agwụ agụ baba jibike na-alụ otibike ọgbanye ahụ nwanyị baba jibike oge na-abịa ichi na-alụ ngozi oge adị ka echi na-agwụ agụ onye ya dị mma eji gozi iyo nke ji n'aka ka mma oke ji n'aka ka mma ibe nna ya ochimwo ibe nna ya ọnọlisachi ka mmụọ nna ya ochim eze na ị ga-adị oigadio ike na-abịa iche nnọ oileke gị si nwa bịa wetu gozie iyo ụwa ka anyị nọ n'ime ya mgbe ekene yi asị gị na-alụ ịma na ị ga-adị oge na-abịa iche nọ ekene m yi ụwa ka anyị nọ n'ime ya okwu niile otu igwere odogwu onye dị mma ya adịghị echi asọ nwa okwu niile otu igwere odogwu ọ bụ asọ nwa leziele ga-adị onye ga-adị ka echi eji ada agwụ agwụ na mụ na-ekwu omute ya odogwu ebe isi bịa ogwu na-ele nge na-alụ dị ka anyị na-etiri omụtenyo isi bịa ụwa ka anyị nọ n'ime ya ogwu na-ele nwanne m
biko kenoli akwe ya bụ stainless yo leze no ya de osodi e makwe nolia osodi e makwo stainless nwa yoma waka yin no ma stainless only gade we gadi keji ogwa nwunyoku dile we ade ma o stainless yo mama tibika waka yin no ni mi o mekene idalo Odia. Eji megwe kene Mmadu ka. Okwu dili. Oike na bishi. Okwa ngi ka na pele gwa. E ma ni ya dikechi. Okwu ma ne shi ada gwa. Ya bu fore. Jikwelo ni gade. Jikwela sonwa o. Ezi papa. Jikwelo ni gade. Ezi papa ọ̀rọ̀ na mulodogu. Ọ̀rọ̀ na mulodogu. Jikwela sonwa o. Neze ni gade. Boy gade kechi o. Akamela fila odogu. Ona muteyo ezi papa nge nalo. Akamela fila odogu. Na muteyo okudele msikene. Ezomu mamaka. Ekene miye ezomu mamaka papa nalo. Ezomu mamaka. Baba genalo waga ilo neme okudele sekele yo oye adio mane adema Ai je gwe kene Mmadu ka. Odogwu ana tule gwu na mute. Ha? Ai kene gwe gwu. Ai ga ada mkechi. Leolit. no yama oya de ma azade no azade no wati kwelologu imane adio oila ka gesebia azade no onu mekene yo ila ka gesebia oya de madalo all their life. Onu muna ekene kanji webia ibede mana ya all their life. Igwe de mana ya de akumbo yo mana ya de eke oyoma eke nezele ya dio wonge beke wobia oye ya de ma oye ya de ketio mana ya de obumu na me Dida. Odia. Dida. Odia. Dida. Egwa buka ijwa bia egwa ka indio oburo Mmadu na me obuchi na me Samuelu ni gadenu ekene mi waka ino ni mi ibezende jen o Samuelu nalu o muzichalu waka ino ni mi o muzichalu ni gade ora boyoma imele no amakao kayije ku indalu imane ademma imane ade Ojo fona mwekene Ogu nilio Nase muke nunu Ejo fona nama Ojo fona ne yade Ojo fasonwa Oleze ne gade Ogu nilio simke nunu Unu gade maoi Weke na bicho Nase muke nunu Nenu wamu Wandela buro ya nalu Yugoze yo
ụwa ka anyị nọ n'ime ya egwu ka anyị bịa onde na-abụrụ ya chacha ka anyị na-akụwa ibe adị mmanụ were gaa ka anyị bịa ọ dị ala anyị ji egwu ekene mmadụ ka ọgwụgwọ oji ledu anyị kene gị okwu dịrị onye asị m kene unu ka onye jiri ya zere na so asọ nwa mmekene yo ụwa ka anyị na-eme osi n'one ya dị prọfesọ Yoma n'ezie na ya dị o ya dị mma daalụ o prọfesọ okwu dịrị o nyasị m kene yo o ya dị mma nọ mana ya dị mana ị ga-adị asọnwụba ka Yoma oge masta o n'ezie na ya dị oge gbasọnwụba ka o okwu niile nụ onye asị m kenunu ike na-abịa iche nnọ okwu niile daalụ okwu niile daalụ ọnụ m ekene yi nke dị n'ụwa maka ụwa ka anyị nọ n'ime ya ejono m ekene jono okoye ọ bụrụ mmadụ na-eme ọ bụ chi na-eme ejono okoye ọrụ metiti ebe ahụ ka isi bịa ọ dị alive anyị ji egwu ekene ezigbo nna odogwu na bishi ekene ka anyị bụ bịa na mmuche ike na bichi onye asị m kene unu ka echiri ya zere anyị nọ n'egwu ọrụ chi na-eme ụwa mmadụ na so egwu abụ ka ji wee bịa onye bịa n'ụwa oje enwe n'ọga josino na-egade josino na-alụ josino na-ade nwanne kedike na-alụ josino na-alụ ọgụ oge mmelụba na-adịghị ọrụ otu enye gị ejosino na-eke ejosino na-alụ ọgụ obi doka na mmụọ enwere m eze chi nnọọ mekenu nenu ya oburo Mmadu na-eme ụwa oburo Mmadu na-eme ụwa oburo Mmadu na-eme ụwa oburo Mmadu na-eme ụwa osi n'one ya dị wọgwụgwụ ba agwalọ nọ ma me osi n'ọgwụgwụ ba nwagwalọ odogwu ekene mi ike na-abịa echesi mụ kene araba papa chiemele ekene m unu ike na bichi onye asị m kene unu ka echiri ya zere ide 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 ha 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 ewo ana m anụ na ntị echiri m na ọ dị alive anyị ji egwu ekene mmadụ ka vice chairman of the Raja akene unu ya bụ Augustine ọgwụgwụba ike na bichi onye asị m mụ kene na so life bi ose ndị egwu eze na-alụ onwe egwu atụ eze na-eme ame eze ndị egwu eze na-alụ nwa egwu atụ eze na ya dị onye adị mma dalụ onye adị mma eti ogo ozi ehiyo nke ji n'aka ka mma n'alụ ọgọ ịnụ ya odogwu na ala ojeligosie ọ bụ ike na bichi onye asị m nwoke ha papa chi agozie one of ụmụ ya taa na m daalụ ogo nke o jiri ya zere life ọ bụ ụwa ka anyị nọ n'ime ya onye bịara ụwa ga-eme ụwa ya ọ na ọ bụrụ ya life and direct ogosi na egwu eze na-alụ onye adị mma
chukwu onye agọzie Ọgọstinu ni adị oyi ọnụ m ekene yo nke dị n'aka ka mma lezie ni adị o wofa na chalu sekretary le adị ọ bụ dịrị ya nwanne m ọmọga na mụ ebe isi jenu anyị ji egwu ekene mmadụ ka ekwele jọ Ikemba ị ga-adị ka echi o nwanne ụba ka dalụọ odogwu na bichi o n'ezie na ị ga-adị nwanne ụba ka demme kenekenu odogwu na bichi o egwu abụghị ihe eme okwu niile nwanne m dalụ wombe na-atabụ onye malebe abụ dugwu kelu wee goziwo gị biko bụla akụ n'ụba wee ibe anyị na-ebela akwa anyị were anya gbuo nke anyị ji agwụ egwu onye na-egwute anyị ka anyị jụọ ọnụ egwu ka anyị ji eme mmanwụ onye nna ya rala ọlụ ọ na-enye ya mmaka ojo ọ na-enye ya ọgwụgwọ ojo obi egwu ka anyị ji egwu ka anyị ji ike na-abịa iche nnọọ okwu na-ele ya oyila bụrachi omeke n'ụlọ mana gwunu ga-adị bela bụrachi ndị ọma etu ogodinu weke na bichi okwu na-elesi m oke n'ụlọ unu ga-adị ka echi ọ bụ alụsị mara ọnya onye na-emere efe nwa Igbo okwu dịrị ike na bichi onye nọdụ n'ụtụtụ na-ekene nwa Igbo ọ bụ nwa Igbo onye na-emere ya ife na isi ike n'ụwa kedụ mma na ị ga-adị oyi nwanna bife n'ezie na ị ga-adị kedụ mma na ị ga-adị oyi wonu mụta iyo ịlaka ga-esi nwee bịa dalụ ọgụ ọ bụ ka ịdị mma oyi weke na bichi o nyasị m ke na unu ga-adị ka echi o eji ada agwụ agwụ oneke ya dị o oneke gwenze demme omiata kosi bịa o oneke oyi egwenze dịka o omiata na modogwu ebe isi jenu ịnụ ya wobi gito ya de wobi to wajo no mama Victor wanne ma wobi to onu mekene yo igena mishin no nyasi mu kene yo wejedo ni gadio jedu nalu jedu driver no nyomanu onu mekenu no kanje kenunu obi bata o ebe abụ kunu dị alụ ọlụ unu ji isi ka enule ya ochi na-edunu onye adị mma mana ihe adị mma anyị ji egwu ekele mmadụ ka Chiedu Driver Agụnne n'Imo steeti ọ dị alive egwu ahụ ga-eji n'aka ka nna agwa egwu m ọrụ chi na-emenu chi na-eme wee mee anyị ji egwu ekene mmadụ ka Izu Onye Abacha Tipa Driver onye ke na bichi okwu dịle onye asị m okene unu mgbe e chiri ya zere bọchọ ya ndị o life ejoni ya dị o nwange si n'odogwu n'ezie na ịma mejọbe nwanne m obi gị fichi o onye bụ ọkazuo n'ezie na ị ga-adị bigi fichi nnọọ ụmụ ọba o
ebise jeni ụmụba ka isi wee bịa igi fiche nọ ejikene gadi oyi nwa bụ nwanne n'ezie na ya ma Oscar na ịma mma Oscar na-alụ ọgụ onye adị mma ụlalọdụ n'ụgbọolue onye adị mma ịnụli ya okwu niile oke na bichi nyasị m oke n'unu nchanụ oke na bichi na-alụ oke na bichi onye adịla mgbe ogwogwu lelio papa chibike anyị ji egwu ekele mmadụ ka ambeke nwa driver oke na bichi onye asị m oke n'unu aka white case unu ga-adị ka echi confirm Dukwu mane gadio o drive eze ni gade Dukwu manono Dukwu madalu eze ni gade eti dio ni gade eti di nalu ide de drive no echi dị n'alụ o drive ya mụnya ka isi wee bịa ike na-abịa echi nnọnọ onye asị m oke n'unu oke onye chiri n'ụwa biko onye aza elu oike na-abịa echi ka anyị na-abịala egwu ụwa ka anyị nọ n'ime ya mgbe Igbo banye nnọnọ ọ dị ala anyị ji egwu ekele mmadụ ka papa driver abụchieri oke masta ọgwụ dịlike na bichi nyasị m kele ka echiri ya zi ike jukwu ya dịnụ ịbụ nwa asa n'ezie na ya dị ike jukwu na ya dị ịbụ nwa asa n'ezie na mama o baba keni ejogozie iyo mana ya dị mma na n'ụwa m oge na-abịa ijodogwu ozighị lọta ka anyị lọta ebe meleme oge gara aga ọ bụ ezi oli akụ oge ya n'ụwa gbanaba biko nke edibe ụdị abụkụ ụwa ji ede ọbịa n'ụwa ji ana dị abụkụ ụwa ji ede inweli ndidi bibe one n'ụwa anyị oche na-egadi oyi nwa Samuel n'eze na ya dị ọbụrụ mmadụ na-eme ụwa ọbụrụ mmadụ na-eme ụwa ụmụnya ka isi wee bịa onye ime ịla babụ ka isi bịa mekene daalụ onye afịa jinu ọ bụ ike na bichi onye asị mmoke n'ụlọ daalụ wefanye onye ga-ane wefanye dama na mmekene wefanye onye ga-ane eke ọgwa anyị bọbọ mekene na anyị bọbọ o mekene yo okwu na-elesi m kene onye ya dị mma ọnwa adolugwu na bichi akene go anyị bọbọ odogwu na bichi onye asị m kene wee chiri ya zere anyị labrechi onye ka anyị nọ n'ime ya daalụ nọ anyị ga-adị sondu anyị ga-adị sikeji okwunu ma nneji ada agwa gori Joni gade o meyoyoma n'ezie na ya dị pastor ni mama o pastor ni lao o bụ mutio waka na-eme okwu na-elesi m kene o m kene yo o jenu waka na-eme ike na bichi nọ o bi lao jise jenu ike na bichi nọ
okwu dịlị mmekene ebe ike oke na ọga gị ya bido ka na mụ ejosi na edikenu ọ ga-adị ka echi aka mele ọgọ demme na-alụ oge ruo n'ezi ya dịrọ afa mụ n'eze na ị ga-adị edoche nwa na onye ọma oge ga-adịrọ ụwa ka anyị nọ n'ime ya oge ga-adị mma ebiko ji isi ikenu nke onye chilu ya zelu onye chọna yi n'ọnụ o bụ otu nọchọna yi n'ọnụ ndị ọma ya dị n'ụlọ ya oburo Mmadu na-eme ụwa oburo Mmadu na-eme ụwa obodo lisa na ị ga-adị nwa mmezi onye ọma eze na ya adị obodo lisa nwanne m daalụ obodo lisa daalụ nwoke bụ kolombo n'ime na anamụ onye ọma anamụ ka esi ebi ya obodo lisa onye ọma nwoke bụ kolombo obodo lisa nwanne m onye adị ka echi onye na-azụ ahụ ya biko jisi ike nne na-alụ ọlụ jisi ike ka ejisi ike n'ụlọ ya onye na-alụ ọlụ mgbonu ebiko jisi ike onye na-eti egwu jisi ike n'ụdị ahụkwu ụwa jede mmemụba anyị n'ụwa mụ Rafael onye ga-adị onwe kwudo onzamoke si nwebe ya aka na-eme mma Rafael onwe kwudo ụwa ka anyị nọ n'ime ya omemụba ya nnọọ nwanne agbakwa egwu agba ọ dị alive ije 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 ọchọkọchọkọ ọ dị anyị ji egwu ekele mmadụ ka uche ọ dị aka na mmụta ele okwu dịlikere abịcha onye asị mụ kene okwu dịli nya ka anyị na-abịala egwu ike na bicho demme daalụ etudo na-egade ụlọ badalụ n'eze na-eme etu na-edalụ ọgụ ụlọ badalụ ụwa ka anyị nọ n'ime ya meke n'ụlọ dalụ oke na-abịchi yasị mụ ke n'ụlọ ncha onye tilu ya zelu n'ụwa m enụrụ ya ọrụ gị nwa bụ achụkwa odogunu bụ ọba na onye afịa ọgụ ekene m ọ dị ya alọyi lezi ga-adị onye malụyo onye nze dike alọyi onye nze na-alụ woprovision nke ahụ gị na-azụ oji 1000 eme amaladalụ oji 1000 malaki na-eme enwere m eze chi nnọ alọyi onye nze daalụ alọyi onye nze odogwu alọyi onye nze demme alọyi onye ọma woprovision nke ahụ gị na-azụ n'ele ahụ nne m anyị ji egwu ekene mmadụ ka ọ bụ eche sabule nwana m ọ bụ eche ekwenze na mmụ enwere m ana m papa chidemma ọ dị ala wobe eche na ịgadịo sabule dalụo n'ezie na ịma ame sabule onye ọma ịnụ ya wobe eche dalụo oke iji n'ụwa nke ji n'ụwa maka oyi onye be nnukwu ogolu nka oyi obeje tabule n'ịma mme onye beze n'ogolu nka ebigo jisi ike gbake n'okwu ebigo na mmeke nunu ndị nna ndị eje anyị ji egwu ekene mmadụ ka ude ekwe nna lo anyị ekene unu ọrụ abịa fonu gị na-azụ n'ele ọ dị
udegwe ni gadio enwe naluo eneze ni malume dugu goze yenulia enwelu mezechio ebe isejeni afafonu oke nazu ijisi ka enulia ebiko ijisi ka ụwa anyị nọ na-eme oyi mani gadio ongi bobotuo nke ejilu ya zelu oyi ma bobotu dalu oyi oke na bichio nyasi mu kenunu ncha nke ejilu ya zelu ubaka jonu dalu wanu oliso ya mi ole eze ni mame ubaka jonu no egwu ka ijemi gbo kaina kulora ike na bichi nonnon ekene mo ya ebiko kenoli akuru ye oya de ma o stanless o mama no tibike onu ya de ma o aluse maloya o oro nya na enyiwe ike na bichi na oku nile o ebele na ebelu ginu maganiru kai je bia na mege Manu nyadio echana wala ejidi ni gwada gwa manu ya ke na bichi no